Yo. Prince Victor, stand easy. John Eze, Anyeka Basir, Abania, Wakagaka, Samuel Nature Kingsley, Chiangan Tichinedu, Ubiego Akabekwa, Chudi Mwigwe, Olisa Edmond, Prince Victor Chisom, Patrick Chijoke, Yagayo, Ifi Global, Ike si Ibe, Ifoma, Ndubeze Stanley, Adanna Nazedo, Onyinyechi Ndo, Patrick Chijoke, Kasdon 56. Good evening. I am an Ebuzioge now. Share Fotego, as in all new year, new system. Okay, now what? New year, new system, and I am a Ebuoge. Ebo Nisi, when they Sonyala and Kita. And I say welcome. Change go if I have after 10 in Nigeria now. Ndị na-esonyela anyị n'ife anyị na-eme na watch anyị from different places. Ma Nigeria, even the places in Amaro na Fano. So, owebu na ife dị na insecurity na Anambra State. Ka njimi ya wepụta na anyasị ya. Ebe ọ bụla ị nọ na-esonyela achọ nke ige ntị ọfụma. Ma ndị anwa bụ ụmụnne anyị anwa nọ si n'ime ọfịa, ma ndị nọ na kampụ dị iche iche, ndị wegolo obodo dị iche iche. Asị m ka mme vidiyo ka olu onye ọbụla arụ. Anyị nọkọta na Disemba, o nwere vidiyo pụta onye a wee na-eti mkpu wee na-asị latawazienu olejirila orejirila, a na-eti mkpu natawazienu. Yesterday or this morning na ụdị vidiyo pụta na-agagharị na WhatsApp platforms dị iche iche. Onye ọbụla Chukwu kelu na-eli nni na-esi that video ga na-ebe akwa. Ebe ka o mee n'ala Igbo, n'Imo State, somewhere that side. A na-akpọgasị afa voice note pụtacha, voice note solienu na webụ na ife a na-afụ n'ugwu ebe ndị herdsmen jere welu mma gbuwasịcha ndị mmadụ isi. Ha welu mma gbuwasịa ndị mmadụ isi, otu a ka esi wee jee na be anyị n'ala Igbo wee gbuwasịa ndị mmadụ. Hai ndụ m ndị a wee welu mma wee gburisie ndị mmadụ. Nwaanyị dị ya, nwoke dị ya. Ndị mmadụ apụtasịa n'ụtụtụ fụsie ozu a, ụfọdụ na-ebe akwa, ụfọdụ na-akọ ka o si dịrịfa, ụfọdụ ife bụ mkpafa dị blame begodo mmadụ. One woman na-asị ị na-eblame onye a, ọ bụ onye pụta dị n'obodo o mere ihe ọjọọ. Ife a niile a bụ mmadụ ka egbu n'ebe ndị Igbo, ụmụnne mụ na gị ka egbu na famili ndị a si na apụta. Kedu ụdị Christmas, kedu ụdị Easter, New Year anyị na-agbazi? Kedu ụdị obi aṅụrị anyị na-enwe ebe some families na ala Igbo nọ kịta na-ebe akwa? O nwere ndị pụtalụ condemn ha na-ekelu rice na be anyị, ndị mmadụ nwụọ oge enwe stampede. A na-ekwu afụbekwa m ndị a ka a na-ekwu gbasara ife amen. Ụmụnne m na gị ka egbu ife a, gbusie ife a. The voice note anyị na-anụzi, o nwere ihe tọrọ ụtọ na ya bụ voice note.
ife anụnwa wee kpọrụzie m kịta wee kpọga m na vidio Ebube Mmụọ Nsọ mere gbasalụ gọvanọ gbasalụ priest ebulu lekidinaponen bulu ebulu nna ịma na ihe na-emezi ihe a na-apụta onwe ihe mee na ihe ndị ọzọ a na-apụta onwe be anybody ebulu jechalụpụta onwe bụ onye ebulu jechapụta ka ezigbo akụkọ about ebe ahụ akụkọ niile a na-akọ bụ akụkọ ọjọọ nwazịa n'ife megide mmadụ aka obi kwụọ 100 million naira mana ife mmadụ mere aka obi kwụọ 50 million n'isi ya mana ife megide gbọọ millions ka onye a wepụta n'ebe ahụ adịrọ mmụọ ojije ebe ahụ adịrọ mmụọ ojije iwe na-echezi na ụmụnne m na-aga na anyị ga na-etinye ọnụ ka anyị mara ife a ga na-eme na-ekwu ka anyị jinja gọọmenti na gọọmenti ka ọ na-ele stand up for ndị mmadụ o wee bụzie na voice note nke anyị na-anụzi kịta ewee na-akọwa onye a na-akọwa na Anambra steeti a ị na-ene anya na gọvanọ na-ekwu na ego adịrọ anọ m from that voice note na-esi Abuja distribute sie ndị security each state na nke ndị Anambra bịalụ n'ọnwa obere na gọvanọ si na onwe ego ya na-akwụ ha naba even ka onye a describe gọvanọ o si nọ prọfesọ nke a nọ na-asụ oke oyibo ife a bụ ndị si na aka ndị kidnappers wee gba ọsọ ọ bụ na ọgbara ọsọ na ha bupụteziri ya onye ahụ kọchara ihe niile na-aga ebe a ọ sị na a na-egbu mmadụ ebe ahụ every day na na-egekwa ntị ọ sị na a na-egbu mmadụ ebe ahụ every day ọ sị na onwe nke ahụ asịghị ngwa nke na-aga like this move inu tatatatata agba onye nke ahụ ana o nwere ihe ọzọ a na-akọ na ya bụ ije a na-akọwakwa na a na-ele arụ ndị mmadụ ebe ahụ na onwe onye a ga-ejide bọkasị onye ahụ lee anya ka wee leta ya ego because o nwere ike hacha ka onye a naanị iyi ebu na ọ na-akọwa na mgbe a sịrị na ha ya hapụ na ya na-echekwa ma ọ bụ ka efikwe ya ka esi fi ndị ọzọ ebu na onye ahụ na-ekwukwe na-akọwa n'oge a sị ka eburu ha na moto pụọ na onwegwekwa ndị a na-eburu na moto pụọ na ada tụsuo moto ahụ ọkụ ndị ahụ agba wit moto ahụ nye onye akụkọ niile nnụcha dịtị mbịa na-ama m akpata oyi so wee na-ajụ ọkwụnụ ma vidio m melụ the other day chetakwanụ vidio m melụ last year ara awụrịba ntị gọvanọ ndị Anambra na ife nchọrọ eju ya after 2 years ọ nọgo n'ọfịs na ajụjụ nchọrọ eju ya bụ ife ị na-eme kịta or your best ka o nwere mmụọ anyị ga-eme expect ọkwụnụ kiliri that video unu kililie na ife njuli abụ ọ gaghị bụ gọvanọ ọ na-enye na-emezikịta ịma na ekwela anyị nkwa Dubai kwa anyị nkwa ife niile ọgwụgo ife nwere ike ime ka o nwere ife anyị ga na-atụ anya ejikwa m John the Baptist wee maali atụ ọkwa the same John the Baptist mere Jesu Kristi baptizim Mesia baptizim o nwekwa mgbe ọ bịa gbajuo dọọlụ nwa nwoke na onwe ya nsisi jee jụọla ya Jizọs ọ na-anụzi maka ya ọ ya bụ Jesu Kristi na-ego nwere ọzọ a na-atụ anya ya ajụ nya gọvanọ m wee nweta ansa ana m ajụ ego ahịa ego Anambra steeti biko gịnị ka ejikere ya eme kedu ka ị esi were ego jee na-alụ ụzọ ahụ ọkwa mmadụ ga-agba ya ọkwa mmadụ ga-agba n'ụzọ ahụ kedu ihe iji ego eme ọkwa mmadụ ka ị na-emeri ya onye ahụ ị na-emeri ya buru ụzọ zụtagodu laif onye ahụ wee mebere ya ọkwa na onye dị ndụ na-anya moto aga n'ụzọ ọkwa na onye dị ndụ na-ebi n'ezigbo obodo ahụ ịkpọrọ siti ọkwa na onye dị ndụ na-afụ ọkụ onye dị ndụ na-aga skuulu ụmụazị a na-aga skuulu bụ na mpa ha dị ndụ bụ na mma ha dị ndụ bụ na ha nwere the sponsors dị ndụ ya ka fa ji aga akwụkwọ ọ bụ mgbe e gburu nne gị gbuo nna gị gbuo ya sponsor onye ka ya sponsor gị na skuulu ịpụtakwa na skuulu ịpụtakwa na streeti
a na-eme ya na-eme ya bụ ozi akwụna ka ị na-agba eburu agburu onye weriri nke ya abanye ya bụ na ị na-atachi ọsa. So mụ afụ ihe gọvanọ anyị ga na-eme ka mkpa na-abụrụgodo secure life ndị mmadụ. N'ebube mmụọ nsọ na-ekwu okwu ihe muviri egbe mmụọ nsọ wee sịa ntị gọvanọ agwara m ebube mmụọ nsọ kpọọ onye afa na o nwere ife ị na-ezo ezo na-agwa ya ka anyị ma na ọnya ka ị na-agwa na-esi ọ bụrụ na onye emenwu ya resign ọ ka esi eme ya ikwuri ọ bụrụ ajọ okwu. Ndị ọcha na-eme ya nyanwa na onwe ya bụ prọfesọ ma ọ sị na ọ maa na ọ ka esi eme ma na ọ na-atụ asị na ọ bụrụ na inweghọ the capacity stop nwe ife dị ona and under you na ndị mmadụ na nwe everyday o gosi that onweghị ị ga-emenwu then honorably resign. Etu a ka esi eme ya in a normal society. Mana ịma na be anyị ebe a na onwe ihe ọbụla a na-eme normal ka ndị ọzọ nke anyị na-adị iche bịa bụrụ nke Anambra bụ ebe mmadụ ga-asị gị nna na ihe akarịrị ya na nwa aka esi nọrọ n'ọfịs egbuo mmadụ 10. Onye ọcha ga-eme ya igbuo mmadụ na-abụ onwe nke onye ọcha ekwuo na ya dachizi siso na kwa Singapore ka airline va crash aircraft am crash nwaanyị a na-achị mgbe a resign. Efu na ndị anụnwa ihe ha bịara bụ jos ka ọrụ ọrụ pụba ọ naghị afụ na ọrụ akarị ọbụ mana nke anyị bụ na due to expectation ego anyị chọrọ ime accumulate power ha na-atọ anyị ụtọ too much. You don't want to relinquish that power for onye ọzọ. Ị ga-ala ike ka ị nọdụ dị a ị nọrụ ya n'isi. Akụkọ niile a na-akọ sinsi adịghị mma wee na-akọwazi nọ n'Enugu steeti maka ebube mmụọ nsọ si na ya jeziri jesikie assistance from neighboring state which is Enugu. N'Enugu state governor or government he provided ka track ya ka amalụ ebe debre fada wee track ta wee malụ ebe fa nọ. Nọọsụ ya ọ ka organize ya air strike ka apịalisi onye ọbụla nọ dị ya wee na-asị mba na ọ bụrụ na asị ka apịa na aga apịakwụzi ma ndị nwa abịa irescue na ọkwa apịa mbra ahụ na ọba akwa uru semenia like that. Nyanwa hazi na onwe ya anatazie Anambra anụ mitizie kọmishọna wee na-akọwali ya na ife dị ya na-afụgo the place so na-aga aba n'ebe ụzọ ndị a na-ekwu na fe na-aga provide kwara ha kọchịkọchị na enwa dị redi iweta ego ka a na-eje mana fa gwara ya na ndị uwe ojii ya da-abakwa ime ọfịa. Oge ebe mmụọ nsọ kwuru okwu a ife m kwuru it is finished. Ọgwụwo ọkwụrụ nọ ka m na-ekwu dị ọda dị si ndị anụnwa na-abụ mgbe ọbụla ihe anyị na-afụ ogo ka ndị ije n'ebe ka ejighị ihe a ọsị na-eji ya nọ ndị special squad gịnị ka e mere jeje tụtụrụ fon gịnị ka e mere afụrụ ya ụmụ ihe a na-ada agbagharị anyị n'ọkụ kwa m kwuru ayọrọ m ndị ayọ ọ na-egosizi na ayọ dị ya. Ọ bụ ohi fonu bụ mkpa anyị na Anambra. Ọ bụ amụ na eje rụọ mmadụ aka n'ike bụ mkpa anyị na Anambra. A na-ekwu dị mejọ tin na-enye ndị Anambra nsogbu na o nwezi onye na-ego ezigbo moto ya aka obi buru moto ya gafee na ndị big man niile anyị nwesịziri na anyazi mkpọmkpọm moto ka ezi isi akụ ahụ ịkpara. Ndị nke lụpụtachiri ezigbo ụlọ mansions bụ wọnsọ ha ya anata na Disemba onye ọkwa ya na-anata okpuru ndị amị ọ bụrụ na iji ego na-anata ụlọ ife ị ga-achị wee na-ana abụ ndị amị. O nwezikwa onye na-eji polisi nwa ọzi ndị amị ka a na-ekpo ịbata na kọmpaụnd ya efu ndị amị echienu na ị na-ajụ biko na enwere q na obodo a bịa sị nnọọ ọ bụzi a na-enwere ụdị ego a ikporo ndị amị yoyo ebe ka anyị na-eje kedu ife bụ the future anyị nwere hope our future ka dị bright our future dị bright solution ihe niile anyị na-ekwu bụ n'isi gị ka ọ dị. Anyị enwe ego na anyị enwe ego. Enugu steeti ka a na-akọwa dị ya na ha nwere na-ene ya na ọ dị ka TV na ya na ebe a na-awọchị ihe niile na-eme n'Enugu steeti. Ị ga-anọ na that place a na-egosi gị every corner of Enugu n'afọ
mana ya enwe ụdị ya na Anambra ọba ego ka anyị enwero. Gịnị na-eri ego ndị Anambra? Kedu ihe na-erike n'anya ego a? Ọ bụ education ka anyị na-sponsor karịa other states. Mana onwe ndị bụ osisi kwuru n'ilo na-aka ọsụ wahala na-achụgharị ndị mmadụ. Taxation nke Anambra State dị higher than any other state. Anambra State bụ commercial nerve of the East. Anambra State nwere ife niile ị na-ekwu okwu ya. Gịnị na-eme ego anyị? Akwa n'enu anyị nwekwa mmanụ. Even na this tax reform a na-ekwu okwu ya na-ekwu na o mere Imo State affect, me other Eastern states affect, mana o metanwu Anambra State affect. Ka ezi ihe na-eri ego anyị, eche na ebe ego anyị ga na-aba bụ n'ihe gbasara security. Enwere ndị m gbapụtara n'ọba nyaafọ ha. Enwere ndị m fụ n'ọba yesterday. Ndị a bụrụ ndị ama mmụọ ndị nwa asị na-akụjisi mmadụ ụkwụ n'aka. Ịmago ndị security ahịa na-ekpuchisi ndị na-ekpuchi imi ya moto ha paakịcha North Express. Etu ndị a si adị mean ma na-ene ha anya ha adịchasị ha narị aka FBI ndị Amerịka adị mean. Nke na onwe nwanne gị nọ na ya bụ ọrụ egwu ahịa ekwedogo na ya anya ka esi ịmakwara na ndị Anambra Vigilante Service ahịa ịnwe anwa na-agbafeta ebe ha nọ etu ha si adị mean ihe ekwedo n'anya ebe ebu na ekwubu ihu ọtọ na anyịrị onwe moto obi ya na-agba na ndị ahụ kwuru ike na suspect ezi ka ikene ekene ibe na ekene buru keneta nsogbu ọkamọdụ ịwa nke ihe eme na ụmụ min a na-adị ọrụ na-adịcha min dịsịa min a mana ihe niile ka na-emekwa. Anambra steeti anyị o nwere particular place bụ na ịgbapụta a na-ekwu okwu within that nkwere side ebe a nụnwa afịa dị ma Ogidi ebe ugwu nwasị ike ndị megoro escape narrow escape within that axis ekwuo n'okwu that place ị na-eche na ebe a na a ga-enwe godo nna aka meka itelu na agwakwu na eziokwu kwefuru Anambra adịba ready. Ọkwa gbasa mme video ka nsị na sisọ mmadụ 10 ezugo isecure Anambra ma ọ bụrụ na adị serious na security na Anambra sisọ mmadụ 10 ezugo ezonu Anambra nwe zonu. Anyị nwere senatorial district. Yes now. Anyị nwere senatorial etu a ezonu onye a ji senatorial district, onye a ji senatorial district, onye a ji nke, onye a ji nke. Enwere ndị a ga-enye ọrụ nụ. Ọ bụkwa na enyere ọrụ na ọ na-enyere ya ọrụ nye ya ihe niile n'idiri iji wee combat ya the thing. Ịghọtago? Ntuso ofu onye ga-head nwe Ọnịcha otu Ọnịcha nọ na ofu onye ga-head nwe ya nye ọkwa 20 naira go dapụ na Ọnịcha ije kọlụchakwa apụta were kwa ebe a na nkụ dị na mba na-eghelụ mba nni ịgbapụ je na-akpọ ndị amị ka e nwee army base ka e wee chekwaba obodo ibe abụ ọjọọ ọsụ ka a na-akọ enweghị iji eme. Onye amị abịa cannot tell me better of my story because otu a n'obodo a ọmụnwa toro n'obodo a ma nooks and cranny of obodo anyị ama m ebe mmadụ ga-ezonwu n'obodo anyị etu Ọkịja be anyị dị. Mụnwa bụ onye Ọkịja mma agwanwu ebe mmadụ nwere ike izonwu akwara mmadụ jejezo n'ime mụnwa ma ọhịa dị na be anyị. Mụnwa bụ onye obodo ahụ ma ebe ọfịa dị mmalụ ọfịa mmadụ ga-anọnwu ma nke mmadụ ama na-anọnwu ije n'ọzọ obodo otu ekiri onye ọzọ obodo nwa afọ amụ n'ọzọ obodo toro n'ọzọ obodo ịgwago na-ekwa etu a ka ọ dị ihe ala anyị na-ene anya onye toro n'ihe ala ga-agwakwa gosi gị ne onye amị ijiri kpọta debe o nwere jurisdiction o nwere ebe ọ ejedebe o nwere ebe ọma na-eje n'ezie ka onye uwe ojii ndị uwe ojii na-ekwu na fada abanwe ọfịa ka ezi ya na-alụ onye mapụta paakị weta akwụkwọ ihe bụkago mkpa bụ akwụkwọ moto
ma onwe onye jire anwa mgbe akpọrọ gị na fon si gị na moto dị one a na-achọ ya achọ n'obu Venza o nwere onye gwara gị na Venza na-efu obu Benz o nwere onye rịpọtụrụ gị na Benz nke ya na-efu ọkwa bụrụ na onwe Benz na-efu asị gị na GLE 460 black amara na GLE 460 ka ị na-eche na onwe ya gbasara GLE 460 na Venza onwe ya gbasara ya na Highlander nọ nke ọbụla agbapụtara ene ya anya dịka onye bụ ya moto rijuru afọ pak onye ọbụla epụtazịa ndị uwe ojii na-enwe time kọsụọ complete go slow onwe ebe ọbụla ị na-eje ọgbasa ha they no send you akọsụọ go slow onye ọbụla a nọrọ ewee na-abịa ofu anyị na-agbachafe arụ ịpụta anara gị anyị na-apụta na-anara gị etu a ka esi na-anara gị ya na mbụla anya ada emezikwa ife a na-ezo ezo n'oge mbụ ka polisi na-atụ ụjọ eji nara mmadụ ego ọ na-eme na kịta anara gị enye gị chenji onye ọbụla ga-akwụ na line nwe ndidi a na-enye chenji efu na eke na-enye chenji ewe ke ya mpụta like this ngwa ahụ ọ ga na-enye m chenji m weta 500 ngwa ahụ na mee ọjọọ ego nsị na enye m 300 ijide 200 enwe ndị ka nọ n'iru asịgodo ngwe a na-asị na ị ga-enye m chenji anaghị ebu ụzọ nyegodu chenji bifo na-enye gị nye ego ahụ negotiation nna be anyị agwala mgbe a na-akọ ihe a na-agwa gị ịbịa na line up moto line up o nwezie ka esi nwezie ndị convoy escort a na-ebuzi na-abịa ọ ndị a bụ ndị nwere ike imezi ha ka ha sị ndị ọzọ ọya pass unu gafechakwara na ndị nke a gafechakwara na ọkpọchie ha ga-esi one anatugide from morning chiejie ha nwa mechie pụzia ile wee ka dị free ị na-ajụ onwe gị ka ụdị society dị ha Commissioner of Police ọ sịrị na ọma na ihe a na-eme ihe a na-emezi ọ bụ nọmatị nkwesị na-eme n'obodo ọ bụrụ na polisi nwere ike ịnọ na express na-eme ụdị ya ka ihe na-achụgharịziri ndị mmadụ si na onye a na-alụ yahoo ebe ọ bụ na onye yahoo na ihe ọ na-eme abụ ihe dịrị ya ihe a polisi na-alụ ọ ihe dịrị ya ka ọ na-alụ nke ji ema ntụ road block checkpoint ka e wee na-echeki ma na mgbe ndị mmadụ bụ ngwa ahịa na-adịrọ mma ife dịka ndị bụ ahịa iwu ma ọkwa na emere bụrụ na atọrọ mmadụ kechie ọntụ na moto suspect ya moto dị ya nga paakị ya nene ihe a ka a nọọlụ dị ya mana nke ị na-alụzi na-anatụsi ndị mmadụ ego ọsọ gị buru isi mmadụ 100 na buutu ọ gbasaa ihe ọma bụ gị chọọ ọrịa ị na-agbago agbago ka ezi ka anyị si eme ka society a dị mma nke bụ onye ka ị ya agba mbọ ka ejide onye akpụtị ya sị ji akpụtị ya nwa ya o ji wekwu ihe o kwuru ọba asị ihe o kwuru ọba asị kedu contribution go to redeem the image of the country that Nigeria ahụ anyị mụ na gị pledge to serve Nigeria with all our strength to defend her unity and uphold her honor and glory. Which honor? The glory ka ị ka na-egbu. You are killing the last remnant of the glory for Afọ. Ife ka mkpa bụ the masses, poor masses, the poor citizens agụụ na agụ that you cannot provide security for. The same people ka ị na-eme oppress na suppress her every day and every now and then. Who has he say? No confidence. Leaving your house in the morning, you're not sure that you are coming back in the evening. Even at night, ka ị nọ na je na community dị iche iche na-egburisi ndị mmadụ isi lue kịta na amebe ndị emere apprehend. Ka esi na-akọwa that in a society ka e nwere ụdị ha na mmasaka ọkwa nke mee na Ibadan the queen ka ọ gịnị ex queen ọkwa eji ndị uwe rie ya n'ihe a niile ekepụta na-alụ ka asị na ba na-alụ ka ebe anyị kwesịrị ka unu rụọ ọrụ all life ka a na-ekwu okwu ya your job is to protect our lives but are you doing it? Ka ọ na polisi ịma na ihe niile a na-ekwu bụ n'isi gị ka ọ dị ọ n'isi gị ka ọ dị ikweta na ị ga-arụ ọrụ a fully saịnụọ gọọmenti a na-akwụ gị ụgwọ taxpayers money ka eji akwụ gị ụgwọ and so why need provide is that security
then the chief security officer of the state bụ the state governor nke ọ kwesịrị ime omeria ihe anụnwa March ga-eme ya 3 years our governor nọ n'office which na this 2025 ana ka a ga-flag kwa off campaign ya for ka area continue ndị niile gọọmenti ya na-efavor bụ ndị nọ na payroll ya a na-akwụ ụgwọ bụ the same people gara ọchịlị ọfụma ga-achị ọzọ maka na alụrụ gị ụzọ ahụ alụrụ ka edi quality how many years guarantee ka e nyere n'ụzọ ahụ nke nwe alụrụ ụzọ ahụ ịdịrachi na ihe eteta nwa ule echi gbaa n'ụzọ ahụ ụzọ ahụ alụrụ gị gbakọtara ya kịta nwe accident nwe ambụlansị ya afụ ya bụ iburu jee treat ego ụdị ihe ahụ dị ị nekwara anya na the steeti fụ na the steeti kpọrọ nkụ ị nekwara anya na the steeti fụ na hope adịrọ ị pụta na-achị ọchịrị ọfụma ya achị ọzọ gịnị ka a chịtagoro gị sofa dị ọfụma 3 years gwa m ihe ịfụrụ ị makwara na Rochas afụrụ Rochas o yiri eyikwa ya agbanyeghị na ọ na-akpụ mana mgbe Rochas na-achị nene n'Imo steeti mgbe a nene Imo steeti kịta n'Imo steeti mgbe a nene kịta at least ọ nọkọta ome ndị mmadụ obi aṅụrị my governor my people ọ na-eghe anyị na-eghe ọ dị ya ka eme ihe na-eme ọkpụọ ha akpụọ ka enwe ihe a na-eme ihetago nke a ya kere ihe a na-eme ije na Owerri o mere Owerri ọ dị expansive gbasasịa na-eke ebe niile dị politiks enwe aghọta m ndị be anyị atọ a ga-eme kichua na APC jiri whole seat nọ na House of Assembly so that na ama enwe opposition ka the government nwee ike na-alụ na-egbuju akpa ha nobody will question them majority seat enwe ebe aba ha ncha anakata onye defect ya banye abakata ọ ya bụ na ndị kwefu ndị be anyị bụ most of them bụ mugu ha amaghị ihe a na-akọ na politics nna agwa unu na-ada aghọta we must not all remain in one party ma ọkwanụ ka anyị nọlụ n'ofu organization ma ọkwanụ ka anyị nọlụ na one mba abụọ ka esi eme ya ndị a ga-anọ ebe a ndị a nọ n'ebe ọ bụgodu na ọchịchị elu unu aka kịta enwekwalụ provision a na-eme ekifọ ụnụnwa maka ụnụnwa ga-eme ka ihe na-aga nke ọbụla ndị a na-ada emeta ikwube gbaba ha ụkwụ na-ekwu ha wee mee because of ihe ekwu arụ ọrụ a by force mana anyị cha niile nọrọ n'ofu umbrella a na-amana eji ya nna ka anyị kpuchibekwa n'onwe anyị ka anyị zobekwa n'onwe anyị anya na-ekpuchi arụ na-ezobe arụ ihe a na-emebi ya na-ekwu bụ for the future of ndị na-agbagote for the future of ndị a na-agbagote not me and you anyị amarago ka anyị si ama na-eji onwe anyị that's why gọọmenti efu na ihe a na-alụ bụ management ọ managigide the situation before ị mara ya na ọ chịkwa na 8 years ọ pụọ school na-agasalụ ndị nchọzi ka m were opportunity agwa okwu bụ ụmụnne anyị na-alụsị ụmụ ihe a biko akwa ndị be anyị na-ebezi akwa too much biko ọbara na-esizi isi n'ala Igbo biko ụjọ juziri onye ọbụla arụ nekene n'obodo anyị na-atọ ụtọ bifo nekene ka ọ dị I went to Ukpo ejele m Ukpo nya mana nwanne nya nwere ife ndị Ukpo mee o nwere obodo a na-akpọ Mpụtụ na Ukpo eji eme ebe ahụ Ukpo pịalụ mmanwụ na-enwe nrue na Ukpo in fact kwefu ndị Ukpo ewenala m ụnụ aka enu na aka jidenu unu nwe aka Ukpo dị very very united Ukpo dị united ndị a wee kechie ebefa iwebata Ukpo ifu crowd nsị so n'aka nwere ụdị crowd a ịbịa fuo obi aṅụrị efu mmekọrịta nwanne na nwanne that little moment nọ n'ebe a na mgbede anyasị nna akwa abịa ife na-agụ m
ife akwa ji agụ mbụ na-agba alụ ma etu a n'Igbo dị before gịta gị na-eme. For example, efulu ihe ala anyị na-ene anya na efulu ihe ala adakasị na o nwere oge bụ na every 25 December na-ege ntị ọfụma, o nwere oge bụ na every 25th of December all road leads to Eneke Ihiala. Imo steeti o, Anambra niile, Enugu, onye ọbụla na-head Ihiala. Elu Ihiala a ga-apịagide mmọnwụ anyị na-eje abụrụ n'ọmọnwụ nọ n'ebe a ka ị ga-anọ efu dignitaries, efu personnel, efu menses a na-agbalụ contact. And obodo ahụ abịalụ datin ọ dị ya festival, obodo ahụ abịalụ datin a na-enwe turn around in everything. Ndị na-azụ ahịa ga-azụgodu zụta ego, shop niile dị ebe a ga-adịgodu, ọ dị ka a na-azụ season. Ego ga-abatagodo obodo ahụ n'ọkwa n'ebe a na-emele ife. Ego ga-abata, ọ dị ka ebe eme trade fair. Afịa zụọ, ụmụ agbọghọbịa nwere opportunity a meet a new guys, ndị ya anụ dị anụ, ndị agha echu ọhụ ihe niile eme. Aka a na-eme ọnwa, a na-eme ọnwa ihe a na-echekwa ubi every 25 December. Ọṅụ ahụ a na-enwezi n'ihi ala ahụ ka emegideziri werezie politics, were arụrụ ana ghasasịchazie ihe niile. Kịta onye nọ na loss, ihi ala nọ na loss. O wee bụ nọ n'iru Christmas ka apụtaja ihe ala wee gbarisie ndị mmadụ. Ndị sekuriti na-abụ daanụgodu ha na-abụ di ya wee ma ọlụ ebube renta ka ọ gịnị o global apịagburu ya di ya, ma agadi nwaanyị pịagbusie. O nwekwa onye nke m fụrụ agbanyere n'ọkụ, ọ na-ekwu na ndị a na-eme ha na ha bisi n'Ọkịja. Nsị ọ n'Ọkịja, Ọkịja nke ma ka ndị ọbụbi ọ sị na ha na-eyi nnukwu akwa ka eke n'ime afe buru chaja na pawa bank ka a sị na ha bụ ndị yahoo. Nsị onye yara gị nwekwa ike sef, onye gị na-anọ na-aṅụkọ mmanya na ịnwe akwụdo ife onye a bụ efife o jiri mkpa na onye ọbụla ga-adị very careful. Ife nji ayọzi ndị a na-eme ha bụ ha doo na anyị nọ adịa mesi na o nwezie olileanya enwe gọọmenti ahụ anyị che na oye protect anyị na o nwezi aka ha si protect ha doo, ha meziela anyị ebere doonu na-egbuzi na anyị na onwe anyị ha eme na elokwa na anyị cha bụ nwanne. Doonu ayịyọ ka anyị ofufara anyị anụnwụzi ọgụ, o nwe ya anyị emenwuzi ihe a mmadụ ichinye aka enu in defeat. A defeat guy in everywhere. Unu nwe aka maka onwe ebe ọ bụ na gọọmenti enwe ihe emenwuru, ọ na-abụ anyị nwanwere ya anyị emenwu. Ọ drone ka m nwụrụ, o nwere onye debere egbe asị na-abịa ka anyị bụrụ egbe chụwa, o nwere ihe anyị nwụrụ. Doonu belụ na ya ebere na nke gwụkwara m ike n'ọlụ unu a unu na-alụ unu nwa ka m na-agwa na ihe gwụrụ m ike n'ọlụ unu abụ ndị ahụ debesịrị anyị na kọndishọn anyị na gịnị mere na ụnụ fụ ndị na-eme anya ka ọ nọ n'afọ ahụ. Ọ dịrị gị nwa mma wee banye n'ọhịa wee na-eme ihe ine, ọ dị arụ n'ogo mmanụ. Ọ na-adịrị mụ nwa mma adịrọ m na kọndishọn anọ, ọ bụrụkwa mụ nwa bụ tageti, mana ọ nwere onye mere na mụ na aga anọkwa taa ọfụma taa. O nwere nọgidere ego a ga-eji developụ kọmuniti mụ na gị si n'ime ya pụta. O nwere ndị nọgidere ike na-eri ya, o nwere ndị mee na ego eru anyị aka. Ọ bụrụ na esi na ịma ha ka m gụbara gị afa ha. Ndị lokal gọọmenti chairman niile nwere ụfọdụ bụ caretaker, ọ ndị ahụ bụ ndị izizi a ga-ejide na ha bụ ndị na-eri ego anyị. Nke ọ bụla ijidere taa jụọ onye ajụjụ, ị ga-afụ na ha nche niile risiri ego constituency project, community project, ọ ha ji ya. Efuru ndị House of Assembly a efuru ha aka ha dị n'ihe na-eme anyị. Efu ihe niile jere na House of Rep, ọ dị ndị agha bụbede awa major problem. Efuru ndị senators a ha wabụzi the father, the oga kpatakpata of them all. Ifugokwa ndị gọvanọ
nke nwa na-emede ihe na Anambra ọ bụ ebe ka ị nọ mbosi Obianọ hapụrụ obodo? Where were you? You mere travel. Ọkwa mụ na gị na ebe ọchịba iricha ego niile o riri buy plane naba ịgbachite ya nkịtị ọpụbazie o wee bụrụ mụnwa na-atụ swel. Ihe arụ m meziri na arụ m mere bụ na m tụrụ atụba swel tụbajuo njiroko tụchata nwa mụmụmụmụ nwanne m ka anyị gbakọ ọnụ ya. Onye ahụ ijezi buru one onwe ya na-esere gị na ya gịnị ya ịmakwudo anya bifo onwe ihe na-esere gị na ya n'ụwa. Onye a nwere ike ọ tagide gị afọ n'ụwa tagide afọ. Some of those people ifuru na ụfọdụ nne ha nwụrụ ha akwaba nne ha ma ọ nọ n'ọdụ ebe a mgbe nne ya nwụrụ. O nwere ndị a kpochiri na nga nne ha nwụọ. O nwere ndị a kpochiri na nga nna ha nwụọ. Ụfọdụ ruo taa akwaba nna ha sef eburu ha. Ụfọdụ nọ n'aka ụnụ wee nwụọ. Kedu mmehie o mee? Kedu ihe o mee? Ị ga-enyekwa nye opportunity ka o kwuo nekwa ka ntị wee nọrọ? Ị na-enye opportunity onye ka onye kechiri ọnụ na imi na anya? Ọkwa mmadụ batara ịkwa nne ya ọkwa egburi ya ọnwụọ n'aka ndị mburu. Kedu mmehie onye a mee? Ana m elukwa na ndị ekwesịrị ide tinye na tight corner bụ ndị debere mụ na agụ na tight situation. Ọ dịrị ọlụ sụ mma owere abalị na-efe. Ọ dịrị ọlụ sụ mma owere abalị na-efe. Ayịyọ ka anyị na-ayọ si doo si egbuzina. Unu egbu nwere nke ebute mmadụ egbuo agbagbuo onye ahụ menụ gịnị? Onye nọ n'aka gị si ka o mee escape nwanne mgbakọ ọnụ ya ọkwanụ fim anyị kiriri ekiri. Fim a na-aba anyị kirikọta ụmụ fim a James Bond na ndị otu ya fụ na mmadụ nwere ike ime escape. O nwere ike ọsị ka ya practice ya evu nweta ya iwe ịgba anya egbe mgbe anyị gbara ọnwụọ. Onye abụ papa mmadụ onye abụ broda mmadụ. O nwere many people na rely on that person. Si biko don gọọmenti anyị ekwe ya ayọ na ayọ maka anyị na-eme nke ha dị ka ha dịọ chefuo na life anyị kafa ji agba gambling. Anyị nwa na ayọ unu don unu egbuzina anyị biko na o nwere ihe anyị mere. Anyị nọ n'ọchịchị Tinubu na Buhari etu ha si debe anyị ma ọchịchị APC anyị enwe anya enyemaka. Oge eji wee fọmụ nke akpụrụ Ebube Agụ since ya fọmụrụ Ebube Agụ ana m ajụ Ebube Agụ how many this thing kono foil go ugbo n'one ka Ebube Agụ jidegoro pịaka obodo niile apụtasị yes n'ọrụ ụlọ amaka nọ ndị a na-enye anyị nsogbu n'ọrụ ụlọ amaka. Anụba m ụdị akụkọ a nọ mgbe ọbụla na-ebe akwa Ebube Agụ sịrị Ebube Agụ asụrọ Ebube Agụ ụnụ a na-ahụbadụkwa ụlọ ama ifuru onye njilike ọlụ Bakasị karịa ọlụ niile. Bakasị na anyị ma ha hụba ama ihe ha na-arụ na Bakasị adị ekpe ikpe ana Bakasị adị ekpe ikpe di na nwunye Bakasị adị eti na family matter. Ihe abịa specifically bụ ndị a na-achọ obodo ọkụ abịa na-agụrụ ha one by one a na-agụrụ ndị ọjọọ a na-agbafugidezie to a point ana Igbo ajụọ oyi by force. Ebe izi anyị fụrụ ha na Anambra steeti bụ na Nnewi from Nnewi fabata Ọnịcha ọzọ abata Ọkịja bụ ọzọ obodo si na abasịa some places. Ana m anya na-efe a ka a ga-eme a sị na gọvanọ nwee nke ọ ga-alọnchi na Jenụwarị a. Gọvanọ Anambra Operation Udo ka ọ bụ Udo gadị ọ na-eke nke AVG alọnchi nke nkwado enyere AVG ọ bụ ịda alọnchi ya nka ego ahụ ị ga-ewere je nye ndị Udoka ke nke inyere ndị AVG mana isi na ego adịrọ. Ife nchọ ka m mee ka unu mata any crime ọbụla ị na-achụ ebe esiri ị na-achụ nsekuriti ya ọ bụ iwu bụ na ga-ebu egbe na-agbagharị na streeti wee ka ọ bụ ọdịten chi efogo adịbe njem iwe na-agbụ m ike ebe gọvanọ anyị nọ bụ na afụrụ m gọvanọ anyị as an intelligent man as a professor ọ gụrụ akwụkwọ. Ọ kwesịrị ịghọta na this century anyị nọ n'ime ya n'ife dị iche anọ digital
That's why I can be here and transact with onye no n'obodo oyibo. Ụfọdụ ndị mmadụ n'obodo oyibo na transact onwe ha ebe a peacefully. Ihe abụ ebe a. Ihe abụ global village. All is very small. Onye nọ n'Enugu nwere ike ego one ka a na-elekwa n'efe a. Tracker ọ bụ ego one. Tracker ọ bụ ego one. Gọvanọ ọ bụrụ na o nwekwa keesi n'ebe a na-adị, o nwekwa nke na-adị ka chip. Onye ọbụla eti ya na fon ya ebe aha ya nọrọ ebe ọbụla ibu onye a na-eje a na-afịa mara na onye a nọ ebe dị ona ọ dị na enwe ife ịchọ ime ma na-emenwu a ga-emenwu ya etu ọbụla isi chọọ. Drone ọ dịrọ drone a na-eri ego onye a na-ele drone ego onye drone moves ya agbatuo ya ma nọ ebe a ka agbatu drone a ezi ọkata sị na alọnchiri nke a mgbe aha ya alọnchi ha ya ebusite moto bute egbe bụ ndị ahụ alọnchiri ọfụ mgbe egbe ga-adị involve wee gosi elu ha ma buutu uniform ma ụmụ ebe ha na-eyikọsịcha n'ahụ iche na onwere onwekwa ihe anyị onwa nke yi bulletproof nke gbara kpuo ọda ewere ndụ ụmụ okorobịa na-agba gambling. Anyị na-ekwu okwu na-egbu ndị mmadụ ije na-achịpụtakwa ụmụ okorobịa fụrụ afọ eje nke pụtara echi asụọ ha akwụ gbarisie ha ụmụ agbọghọbịa n'ebe maka na onwe ya anụ ha ọ gị ya anụ ha gọvanọ ịka na nka ihe anụzi ofu iji ka ihe anụ karịa ofu nke bụ nwa gị anọkwu ebe a ma ụmụ gị nwa nke anyị fụrụ hia ụfọdụ nọsi abroad ha amaghị ihe a na-ekwu ebe a. Ụmụ okorobịa ya a na-enye ọrụ ji eburu egbe jee na-akwụgharị ihe ọ bụ ezigbo ọrụ ọ bụ ezigbo ọrụ ịchọ inye ha ọrụ enwere IT centers IT center yes ha jesi ebe a na-akụziri ihe ha receive training. Anyị nidizi akwụkwọ university bụ rubbish na Nigeria ka m na-agwa gị onye ji PhD holder pụta kịta o nwezi respect maka na mekaniki nọ n'ụzọ ka eriju afọ ị na-eme ihe PhD onwe ihe eji eme ife anyị need ebu onye ọbụla jee na-alụ training na technology secondary school ị na-enesi anya na achọ technical yes enwe mgbe ewepụta technical school si wepụtakwa ya ekwipụ onye je ya zibi ebe a mụba aka ọrụ sisi ya bụ the only way out. Ịchọ the crime na ụmụ ife niile aga na that boy ya na-ajụ ajụjụ ọbara dị na ka anaghị confess na-ekwu na ụfọdụ bi ebe onye abụọ small boy onye onwere future onwe anụ future mana ọ bụrụ na ihe eji n'oge channel ọya ọ dị busy na-abụ ụtụtụ ọwụwa arụ jebe di ya ụdị ka ama eme the other day I fụkwa 2 other boys ejikwa eji nke a na-ekwu na-asị ya jee na ha na-anụ ọgụ kasị na ha na-anụ ọgụ Biafra onye akụchipụ ya ntị ọgụ gịnị ka ị na-anụ. Ndị a niile bụ ndị dị hopeless. That's why ị nwere ike ịkpọtanwu ha bịa ka eje ebe dị ona. Ọ bụrụ na onye a si ọrụ bata kịta si ka ya rigodu nri zuo ike ị ya abịanwu maka na mgbe ị eji ya abịa nwa ka nọ n'ụlọ ọrụ ọ bata ọrụ ọchọ ihe oriri rie nri tidie 1 or 2 things wee na-akwadokwa ịmapụ n'ụtụtụ ọ ya esonwu jee ya ọ ma target ọ ma ego ole ọ na-enweta. O nwere mgbe etiri anyị one program akpọ Mosai. As you know, Mosai emphasizes practical agriculture and technology. Let's go practical in Mosai way. Charity begins at home. Madonna Cheta Mosai. That was in I think it was launched 1987 or thereabouts. Chetalia? Okay, government launch MAMSA. Mass mobilization for social justice, self-reliance and economic recovery. Okay, TL MAMSA. Self-reliance, but if you have the program, na kuzili. It was at time you jam or something. Get the self-reliant. Get rapid relies on somebody.
mmadụ eji pụta kịta na-eme chairman my chairman go ifele ahụ emeghị ị kwesịrị ịlụ bọọlụ ị bụrụ your own chairman ife okorobịa na ọ na-ekwugheri ihe nwoke na-alụ bụ hype ya bụ hype man onwe ihe ọnwa aka ọrụ ọzọ onwe na-etiri nwoke mkpu obi that guy ife abụghị pastara ọrụ adịrọ gọọmenti kreti ọrụ gọọmenti asị na ya kretiri anyị na-ene anya ka ife ọrụ ekretiri ya onwe ya ife ihe a na-ekwu kịta bụ how to create jobs. Some guys dị smart nọrọ na kọmputa kịta na strong room a na-atraki efu na sekuriti dị sekuriti abụọ n'ihi ebu egbe bịa kwụrụ n'ilo ọ bụghị ya bụ sekuriti. O nwere onye ga-anọ na that room efu na onye gị na-anọ na restọrantị a na-aṅụ mmanya na-eri na onye abụkwa sekuriti o. Ọ ga-anọ ebe ọzọ kọl the next thing kete ihe niile a na-eme ya bụ ebrusi ya na-ekwogharị abụghị ebrusi ya na-ekwogharị mgbe ahụ anyị melụ mozai from primary school anyị bidoro na datin nwetebe ego ọ nyere anyị datin ka ịbaa n'ime ọfịa gbuo nkwụ weta ife ị ga-eji wee mee basket. Nne gị fụ na imere na ị na-eje n'ije skuul na ị na-amụ na ịmụtara ka esi akpa nkata onye nke afụ na ịgbadosiri ya ike n'ịkpa ute n'ime ifedio na so that in alone can build you because na mgbe nke anyị si na primary na-akpata ego. I told you how small I was when I started making money. Ka ife school na-eme encourage today. That's why criminals ji wee karịa na our society. Enya ndị anụnwa future onwe hope inyelu ha. That's why ha ji wee nwee mind wee bruzie menace to the society now and more na-apụta ihe niile na-eme yahoo kịta ha ka ya emetụkwa mee ya advance nke na ego nkịtị nwere na bank adị ọgwụ safe bank na onwe ya cannot guarantee anything. Gịnị ka ị ga-eme? Chinefonu ihe ọfụ na-apụta efu na enwe smart people a na-achọzi we onwe mgbe oge eruo sef maka security ihe dị na-abụ security enwe cyber security na-achị hack ya dị ka hack ihe ọbụla ị na-eyuzu hack ya enwe ndị ga-abanye na webụsaịtị go onwe onye ga-aba na webụsaịtị go ọ bụ ọfụ na nke nwa na online ọ pụọ nwe nke bụ na imecha operate na apụ mmadụ abanye na saịtị ga jee na-eme operate na saịtị ga ọ dị ka ị mara oge anụnwa onye a na-ekwu na webụsaịtị ya this that enwetu m idea datin achọghị m ikwu okwu. O nwere onye ga-abata na saịtị gị na otu isi ọfụ na onye a nọ ebe a ochiftuo nwa onye ga-anọ ebe a onye nwe dị saịtị bata ya nwa agba ọsọ onye a nwere ike obugharịa paswọọdụ ya mgbe a na-eme ya ọ bụzie na onye ahụ anọ nso mgbe ahịa zụọ otu a ka many guys si zụọ ahịa natuo ndị ọcha nnukwu ego gba ndị ọcha egwu n'ahịa. Ndị Naijiria anyị dị very smart. A ga-eji email your own email na-azụ okwe na-eri ya everywhere. Ndị Naijiria dị very smart. You na-ajụzi ka gọọmenti si eme ịgbakwali na MTN anọ Naijiria. I could remember back in the days ebe 2006 o nwere two guys nwe ya na-ebe abata na each state ahak MTN ahak ya mgbe a ka a na-emefe recharge card na-abụ iche isendị ndị bụ na ego ị nwere ike inye ndị bụ isendị ya recharge card 15 ndị bụ na jezi elesi ya ndị a na-eme kọl 1000 ịghọtago. So otu a ka ha si eme ya ha bịa ha ka oge a ha bịakwute ndị na-eme recharge card egilesisi unu ejesi agụ nọmba you grow the thing before ọ ya kasị na the state ha nwapụọ na the state ba another state. Otu a ka ha si eri mgbe a na hack bank ebe a steady efu ha gwa usef na a na-ekwe na agba ya n'ọkụ agbago ka o si banye ebe a na ihe ọ na-eme efu na bank anyị sef dị porous
which means na ngị nwaziri onwe gị dị safe. O nwere ndị bụ na brain ha na-arụ ọrụ. Ị na-echezi na gọọmenti ga na-achọ ụdị ndị a achọta ha akpọta ha nso ka ha nwee ike trenu ndị ọzọ chanel ọha ọfụma. Ị na-achọdebe si kpọtara gị ndị agboro si kpọta ndị agboro nwa anyị chụbụ ha na-achụ n'ọpụ iwe ka na ha ncha niile ka ikporo okpoye ọrụ adịzie ha very mean dizgo ọ bụ na onwe mgbe ị chara ha ọkụ kịta ịtọrọ atọ ayọbụ aya ka nọ na that aya nọzi na that century si n'ezie ndị gụrụ akwụkwọ n'ihe anya na ka amalụ ka esi ya chanel ndị ahụ ọfụma nọọ chanel ta ndị ahụ ndị ọzọ na-agbagote wee nwee ike banye ụdịfe ahụ adịrọ nekene kịta akwa na na-ekiri keke na keke anụnwa na ka a na-ele 3 million plus keke ịma na onwe ihe dị n'ime ya ngị ime na ya arụ n'ikeke aka na-eme keke import. Ọ bụrụ na enwe ezigbo program nọ on the ground guys ana construct keke ebe injin keke gịnị dị na ya injin keke ọ bụ injin generator. I pass by them. Afọ anụ ihe dị ya ịnosi nye alụ ya ekpolu ụmụazị ikpo ịnosi na ọmụgosi ya ka esi alụ ya. Every family a na-akụchi the thing. When I was growing up eji m anya mfụbite malụ that na the only way out bụ aka ọlụ. Enwelu smith ndị blacksmith ndị na-akpụ ụzụ. How many places ka ị afụ onye mma okorobịa na ọsị gị na ya bụ blacksmith one mana ihe a bụ ego ịmụta nwa ọlụ a ego. How many guys na-eme ya ọ bada egozi ite n'afịa ọ bụrụ fa nwa na-akpụ ite many things va na-alụ tools dị iche iche a na-use in the homes. Mana onye ọbụla hapụrụ ihe dị na-agbapụta na-achọ white collar job. How do people go back? Ọ bụ na gọọmenti